I never get information about the trade fair. Last week about Ladipo. Today being 23rd October 2023. I about the Alaba International Market. The Marcolero. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo bụ ndị na-azụ ahịa na steeti Lagos ebeela arịrị dị egwu n'ihi iwu nke gọọmenti steeti Lagos nyere ka agbachie ahịa dị iche iche bụ ebe nke ha na-agbapụ wee na-azụta ihe nke ha ji wee na-azụ ezinụlọ. Nke a mere ụbọchị Mọnde bụ mkpụrụ ụbọchị nke 23 nke ọnwa Ọktoba n'afọ 2023 bụ Mọnde 23 October 2023 dịka a hụrụ n'ụfọdụ ihe onyonyo nke ha bụ ụmụnne anyị si na steeti Lagos wee zitere anyị. Dị ka ha siri kwuo, ha na-akọwa na obi adịghị ha mma n'ihi ya bụ iwu nke gọọmenti nyere n'ihi na ha kwuru sị na onwebeghị ozi dị aka na ntị ọbụla nke gọọmenti zitere ha ka ọ wee bụrụ na ha nupụrụ isi. Ha gakwara n'iru wee kwuo na ha na-ahụta ya bụ ihe dịka agwa mmegbu nke gọọmenti kpachapụrụ n'aka n'anya wee na-emegide ha. Ụfọdụ n'ime ahịa ndị nke ya bụ iwu gọọmenti nyere metụtara gụnyere ahịa Alaba ya na ahịa trade fair. N'aka nke ọzọ, dị ka anyị siri wee gụta n'ụfọdụ akwụkwọ akụkọ ndị gbara n'ala anyị taa, gọọmenti steeti Lagos na-akọwa na ihe mere ha ji wee nye iwu si gbachie ya bụ ahịa bụ n'ihi ọnọdụ iru inyi nke ndị na-azụ ahịa na ya bụ ahịa dowere ya bụ ahịa. A sịla na Solex si kama lere onyonyo ya. Good morning everybody. You can see what is happening in Alaba International Market. The whole market was filled. Both electronics and fancy and electrical premises. Everywhere was seized by Lagos State government. So I said, let me pass this information this morning. Yes, we are inside market already. Ị ga-afụ ihe na-eme na Alaba taa. Taa bụ Monday 23rd October 2023. Ị ga-afụ na anyị pụtara Alaba International Market. Ọ bụrụ na Lagos State Government esirigo everywhere na Alaba International Market. Ị ga-afụ na ihe a bịara onye ọbụla na mberede. Ndị mmadụ pụtara ahịa ifu nke a. Nothing like notice. Enweghị ihe dịka notice eru. Just na apụtara ahịa na ọ bụrụ na the whole Alaba International Market ị ga-afụ na ndị mmadụ nọ n'iro. People nọ n'iro. Anyị amakwana ihe kpatara nke a, but very soon anyị ga-ama n'ihe ka ọtụrụ eji wee bịa gbachie Alaba International Market because yesterday ka anyị na-enweta information na agbachiri trade fair. Last week agbachiri Ladipo. Today being 23rd October 2023 abịa gbachizi Alaba International Market. Ndị mmadụ kwuliro. Ihe a bụ Sunny Plug Gate. Gate eji abịa na nke Sunny Plug. Ị ga-afụ na ndị mmadụ kwuliro. Ị ga-afụ ihe na-eme. Ya air right. Evidence, no. What are you doing now? We're outside. What are you doing? Alaba is reporting live from Alaba International Market. Thank you and God bless you. Alaba International Market is totally locked down by Lagos State government. Thank you and God bless you for watching. Just close progress no progress again.
going to run all the associations in the complex. Of which we are one of them. I was there alive and directed to them. And they need to understand that we are not winning them. We are only complying with their guidelines. But they say the other deals for the commissioner and the governor. And at this point, we have to struggle with them. They swallow the association case and left. And since yesterday, we have been up and doing looking for some thoughts here and there. And the result, the result that this morning we shall grant press conference. So the governor will hear us speaking. And the people shall show to God in Jesus' name. We are agreeing with you that our father is a law abiding association. We are doing our best to see that such things will not happen here. For the rest we have seen it, we shall surely tackle it. It's quite unfair for them to carry out this kind of following assignments without notice to any of us. Having known that this association will job opportunity for so many families, and the business going on here is affect all West Coast nations, including Nigeria. So here with us, remain law abiding, don't take law into your hands. When you do that, we have messed up our stand. I'm fully persuaded that by evening, we shall know the result of this. I hope today now. Most of our patrons are on it. His Excellency, Peter Obi, both movies, Peter Ogan, and Joe Igbo, they are all of this matter. And we shall be joining them. Remain calm. After the press conference, we shall all march to the 20th our landlord. Not to hear a word from them. I'm assuring you that by His grace, why Aspanda is locked to this hour. tomorrow we shall have everybody to rejoice. Thank you for remaining calm. Thank you for being law-abiding citizens of this federal country of Nigeria. We shall show respect His Excellency, the Governor of Lagos State. We shall respect him. And I believe he's our man. We will show him real comfort. And we will give him to us in Jesus' name. Thank you and God bless you. So as it is now, everybody should go. I empathize with them, all of them. I know what it means at this present time to lose business. I know how much businessman makes even in an hour. However, what I want us to know is that we here, this regime, we abide by laws. And we will not condone impunity. But then the laws must be adhered to. We will follow the law. I've heard you now, you said you did not receive any notification. Nothing. Because ideally you should be notified of what you have done wrong, of your infringement before action is taken. That I'm very aware of. However, I will sit with the management
out if they receive notification. Even though I'm very much aware that if they receive notice, they would have Inform us. transmitted same notice to you. Yeah. But we will go into it. There could be mistakes somewhere, we don't know. And when we sit, I will appreciate it if we sit down with your leaders and lawmen and find out why they will carry out this act. This is an embarrassment to the federal government. The federal government is empathic for the citizens of this nation. Our president wants to see everybody thrive. He wants to see poverty eradicated. So he will not be a party to any rule, any act that will put him in a different light. And I want to tell you, I stand with the president, I stand with you, I stand with everything good that will eradicate poverty. Trade fair complex is for commerce. And you, if you pay your revenue will increase the GDP of the country. So I expect you to do what you ought to do. Even as tenants, we all know that we all have responsibilities. And as management, we have responsibility. We are not going to shack, we are not going to run away from our responsibilities. We are going to stand and make sure that the right thing is done. I want to assure you that you will not suffer unduly. You will not suffer what you ought not to suffer from. We are going to go suffering. so we are going to go to the down everything nitty-gritty of this matter and make sure that the thing is addressed and readdressed. We don't want anything that will embarrass our nation. We don't want anything that will bring embarrassment to the federal government, because the complex is the property of the federal government. Yes, you asked me that question. I want to assure you that you are still the tenant of the federal government. Yes. The property is for the federal government. The management, we are servants of the federal government, and we will do what we ought to do to our utmost best. So I hope that we will all abide peacefully. I want to also commend us that we've been peaceful, we've been patient, being here since morning. Please let us continue. In no time, the problem will be solved. However, please, I believe in cleanliness. I believe that cleanliness is next to godliness. I believe that if your environment is clean, you will make more profit, because more customers will come visit your place. I particularly will not visit somewhere that is dirty. So let us try and maintain a clean environment. I'm glad you say you pay your dues. We don't know if it's everybody or if your dues are up to date. However, like I've said, we'll get down to it and we'll try and resolve this issue as possible. Okay. So I will get through. However, like I said, we will get down to investigate. I had already spoken to one of the officials. In fact, the commissioner, and they told me that you agree. And now I'm hearing that you are not. So I will investigate and see who is. Moreover, please, if we know that our environment is dirty, or we are infringement of the laws of Lagos environmental, please, let's go back and do what they want us to do, so that we can expedite action in opening our shops. If we know that in those places, those areas, we have problems there, I would appreciate it if we go back and do the needful, then our shops will be open. Yes, I've heard that this is the first time it has ever happened in the history of Trade Fair Complex. Yes. There's always a first time to everything. But I want you to know that this is a test for all of us. Where did we go wrong? Why did they take this action? What is their aim of taking this action? Is it justifiable? Is it not justifiable? If it's justifiable, let's do it. Could it be that we are complacent because we know that they have not come to take this action before? Then we are not doing what we ought to do. Is that the reason? No. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa n'uche m nke njibụrụ mmadụ. Ụmụnna anyị bụ ndị Igbo na-azụ ahịa na steeti Lagos, ndị ya bụ ihe metụtara. Ana m asị unu ndonu. Ya bụ ihe bụ nnọọ ihe jọgburu onwe ya. O kwesịghịzi ka agwawa anyị agwa ugbu a na ndị ahụ
anyị na ha na-emekọ ihe ahụ ya anyị n'anya. Ihe nsị ka ntinye ọnụ n'okwu a bụ maka ihe ndị gọọmenti steeti Lagos dere na ụfọdụ akwụkwọ akụkọ ndị anyị gosiri unu ugbu a. Ha sị na ọ maka na ndị na-azụ ahịa na ya bụ ahịa na-edowe ya bụ ahịa n'ọnọdụ iru inyi, bụ nke asụgharịa ya n'olu bekee na ha na-ekip the market environment very dirty. Nke ahụ bụ nnọọ okwu na-eso akụkọ. Kedu ihe nji maka ya ekwu? O nwere steeti ọbụla nwere ihe a na-akpọ Waste Management Board, nke ndị Enugu bụ ESWAMA, Enugu State Waste Management Authority, nke ndị Anambra ASWAMA, Anambra State Waste Management Authority, nke ndị Lagos steeti kwanụ bụ Lagos State Waste Management Authority, ya bụ LOMA. Ọ dị ka ha bụ ndị a na-eyiwe akwa yelo. So kedụzi ihe ndị LOMA ahụ na-arụ? Asị m kwuo, ana m echekwa na unu bụ ndị na-azụ ahịa na mpaghara dị iche iche, makwa na unu bụ ndị bi na mpaghara dị iche iche nke steeti Lagos ga-enwe ụfọdụ ụgwọ nke unu na-akwụ gọọmenti, nke ọ ga-abụ elele ya ọfụma. LOMA fee bụ Lagos State Waste Management Authority ga-esoriri na ya. Mana ọ bụrụ na unu anaghị akwụ ya, ọ bụrụ na anaghị ana unu ụdị ego ahụ, amaghịkwa m, mana ọ bụrụ na a na-ana unu ụdị ego ahụ, ịbịa gbachie ụlọ ahịa ebe unu na-azụ ahịa bụ arụ ka ọ bụ. Ọ mmegide, ọ ihe mmadụ kpachapụrụ aka n'anya ka ya megide ndị a. N'obodo nwere isi, obodo ihe niile na-arụ ọrụ, ị kwesịrị ịdị ịkwụ ụgwọ ahịhịa gọọmenti na-ekporo gị. O so na ihe eji ego ị na-akwụ as tax, ihe a na-akpọ ya taxpayers money. Ego ị na-akwụ as tax ikpofu ahịhịa ma mee ka gburugburu ebe obibi gị dị ọcha so n'ọrụ gọọmenti. Mana abịa na Naịjirịa, ihe niile adị iche. Ngwanụ asịgodo na ndị mmadụ kwesịrị ị na-akwụ ya bụ ụgwọ, ha na-akwụ ya bụ ụgwọ, rụọrọ ha ọrụnụ. Kedu nke bụ ịnacha mmadụ ụtụ dị iche iche, ego dị iche iche ọ na-akwụ ebe ọ na-azụ ahịa, nke m ji n'aka na ya bụ ego ikpofu ahịhịa so n'ihe a na-anụ unu ebe ahụ. Ị bịakwa gbachie ụlọ ahịa onye ahụ si na ọ naghị edobe ebe ọ na-azụ ahịa ọcha. Ka m gụpụtara unu ihe bụ ọrụ ndị ahụ akpọrọ ndị LOMA, bụ ndị Lagos State Waste Management Authority. Ka m gụpụtara unu ihe a sị na ọrụ ha na webụsaịtị ha. Lagos State Waste Management Authority is a parastatal of the government of Lagos State, responsible for managing waste generated in Lagos State through a waste collection, transportation and disposal structure. Kedu ihe a na-akọwa? Na ọrụ ha bụ ịbịa n'ogbe gị ebe ahụ ibi, makwa na ebe ahụ ị na-azụ ahịa, na gburugburu unu ahụ, kpochie ahịhịa niile dị ebe ahụ, buru ya jee ebe kwesịrị iwufu ya wufu, makwa ebe ndị gọọmenti kwesịrị iji ya eme ihe ọzọ dị iche iche. Kedụzi ihe eji maka ya wee na-atara ụmụ mmadụ afụfụ ebe ha na-apụta azụta ihe ha ji azụ ezinụlọ? Ya bụ ihe bụ nnọọ mmegbu, mmegide dị egwu. Ọ dị mma, nwekwanụ nke mma onye ụwa gị, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị wenasị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na ka o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na akpịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.